ekeresimesi erugo ebe ọbụla oge ebe ọbụla na-emetụ oge ebe ọbụla na-ada ụda oge ndị mmadụ na-agbakeri ala na-agbagharị ọ dịka ihe mmadụ na-enwetaghị tata ma nweta iji oke n'ọhịa agwara n'ụzọ onye ọbụla na-agbakeri hụ na ọ pụtara the latest buy the latest car buy the latest market the latest designer clothes ndị nna mmadụ ma chibụrụ Christmas anyị na-agbara enye onwe unnecessary pressure maka na ihe otu ụbọchị ọkwa n'otu ụbọchị ọ nwekwara ife dị iche na ekeresimesi na every other month na every other day asị ụbọchị ahụ kachakwudo adịkwa ọrụ mana ụfọdụ bịa na-etinye unnecessary pressure chibu anọ ọzọ ndị mmadụ a na-egbu onwe ndị draiva na-anya ka ndị ala ndị a na-eme etu ndị ọbụla na-adụ ụzọ dị kpọchie for no reason ịpụta ebe ha bịara mebi maọbụ ezute ebe ahụ chike ihe mere ụlọ nwekwa ọnọdụ onye ọbụla ọsịsọ ọbụla chọrọ ịga at the same time onye ọbụla chọrọ ịga operate at the same frequency ọ dụrụkwana mma ekeresimesi akwa n'otu ụbọchị ebe aka na mmadụ pụrụ eji ya ife na-agazirịghị otu ị chọrọ kemgbe Jenụwarị ahụ otu ihe dịziri ga-eme amansi ime ihe ịrịba ama bido ugbu a gawara gị na Disemba 24 ọkwanye aka iwu na-eji ekwu okwu si na gị nwere ohere ọtụtụ tụrụ ewu ojii maka ndị irigo ịma mmazikwa ndị iche dị na ewu ojii na ndị iri ọchịchịrị amachi ebe ọbụla erugokwa anaghị abụ n'afọ ọhụrụ kịta ọ bụrụ na ị chọrọ igba big ball gbaa big girl makwa ndị ahụ next Christmas ana m ayọ gị kịta anọ ka ibido ugbu a na onwe ife ga-eme ga-eyi ebe gị iji gbaa big ball ụfọdụ nwa iwu ubi na-aga n'ubi eji ya na-eji ya n'aka Igbo ka anyị jisi ike ụmụ nwaanyị biko n'ụlọ oke akpịrị unu adịgokwa n'otu ụbọchị unu jidekwa na akpịrị unu na ọ na-egbu mmadụ wepụ na aka enwe n'ofe na ọ dịrọ mma anyị gbanye ịga na-egbu ụmụ nwaanyị na-egbu isi ebere a na-egbupụ pati ahụ egbupụ ebe nta ka anyị jidekwa na akpịrị anya biko ihe n'anya eri gị na Krismas anyị ga-eri akwa n'anya eti gị na Krismas anyị ga-etinye ọsọsọ n'iti gị na Krismas ị ga-etinye na Jenụwarị oge ahụ na ịgba gị na Krismas ị ga-agba ya na Jenụwarị ị ga-agba ya Febụwarị ị ga-agba ya March ị ga-agba ya na April, May, June, July, August, September, October, November, December bido this Christmas hazie onwe gị kewa tọkọba na ọ ga-emezi bido ugbu a na weta ahụ niile ịchọ ọ ga-abụ eruzi Krismas ọzọ ịgba ebi igwe nwa a na-adịzi mpamagharị ebe ụwa dịkwana adị anya adị dịkwanụ anya ana ị ga na-akọntrolu mmadụ nwoke bịa ọrịa nwunye nwaanyị bịa otu isi ọrụ ya nne bịa ọrịa nwa ndị na-achọ ịrụ ụmụ ha ndị na-achọ ewe ebe mfọdụ na news mmadụ chọrọ ire nwa ya nwa ọ mụrụ ahụ 200,000 naira ka o nwee ike goo foonu gbagotere agbagote onye kwe nke m fọrọ na mmadụ nwere kidney ya ka o nwee ike go iPhone Pro o gosie ya ọ dịzie paralize o wezi aka eji apụ foonu ka anyekwara n'ụwa anyị n'ụwa a already dịbụ messed up as it is already ka anyị na-eme nwa anyị okwu na aka enwere tupu o mee gịnị ọwụọ aka mmadụ ekeresimesi amaka ụba amaka ekeresimesi dị mma mana unu matakwa na ọkwa otu ụbọchị ọbụla ọkwa otu ọnwa ọkwa ọnwa abụọ ọ gasịa ndụ ka ga na-adịkwa ụba amaka na ntụmaka echi aka na-abịa igbo ndị mma jisiri happy ekeresimesi wee na-aṅụrị ka ihe niile unu chọrọ ka ọ gazie Merry Christmas